say, Moro say, Umogino. But say, Moro say, no giddy. But say, Moro say, political ambition giddy. But say, we're going to mortuary this morning. Muneki wene bakwa. Oh, di mama, oh. Ukwensu. And I told you 3 days ago, I told this barrister 3 days ago, leave this home. If you cannot divorce that woman, now you work every day. Nwanyi ji ego gị nụta pototo good morning bụ ị ga-anwụ ka ọkụkọ. Nwanyi ji ego gị nata wee je nụta pototo dị ihe ọ ga-agwa gị good morning ọ ga-asị gị bụ ị ga-anwụrịrị ka ọkụkọ. Ọ na-agwa gị every day chụọ ụmụnne gị na ụmụnne gị ama mbịa gị nso. Chụọ ụmụnne gị na ụmụnne gị ama abịa gị nso. O nwere nwanne gị na-abịa be gị. O nwere nwanne gị na-evisit gị. Because na nwaanyị nọ anụ nyere iwu na ya chọrọ ụmụnne gị n'ụlọ. Ikpokwe m nwa ka m bịa kpee ekpere na be gị. Nwaanyị nọrọ anụ wee nye iwu na mama m kpee ekpere na be gị. Ị nọrọ ebe a yọba m biko anyị na-aba. Anyị wee take risk wee were ime abalị wee si be gị na akpaka GRA wee si ebe a naba. Maka na nwaanyị iji ego gị nụta si na ya agaghị ekpe ekpere n'ụlọ ahụ. How I wish it is not true. How I wish a thing like this didn't happen. All right. All right. How I wish. Before I say anything here, let me still warn Ndidindu. Let me warn Ndidindu. Let me warn those that are still alive. Do not die in that marriage. And never you manage your marriage. Odukomma sharing this broadcast. Because of the barrister, I am doing this video because of the barrister that died last night. A lawyer that died last night. A lawyer that I spoke with day before yesterday. A lawyer I pleaded with. See, what ihem nafu adromma, ihem nafu na marriage ga adromma. Can you please shift to go to from Beggy? Shift to go to somewhere, Jen, or to go to for some time. I also called the wife. The wife now threatened fire and brimstone. That her husband will die like a chicken. And finally the man Nabagumo yesterday. Nabani. Just 3 weeks ago, we tried to talk to this woman. We tried to let there be peace in your marriage. Unfortunately, the husband made her to be very powerful in that marriage. No, they determine no. Because I can remember when the husband invited us to the family for prayers. See, why I'm narrating this? Learn from this. Learn from this. Marriage is abusive. Do not die in that marriage. And that's gonna manage. Leave, walk away. And somebody will say, hey, na marriage marriage. Okay, look at this one now. Just look at this one now. I talked to him day before yesterday. Today he is in the mortuary. I pleaded
argued with him. Also, my political ambition. My political ambition can nanya. Msikono to a marriage. Msikono to a puana marriage. My political ambition. Political ambition. Now you are in the mortuary. Onye dindu na enwe di, onye dindu na enwe nwunye, onye dindu na mwebe umu ya no. This man invited us. It was meant to be an all-night prayers. Do you know that one you refused? Madam, one reason naga hepe, but also no guard the rock. But I make one do or two not necessary. Can do the one he did far. And the man was going down gradually. The man now silently. Now the man has been deposited in the mortuary. We bumoke me buwine. Marriage gida baja aja sini apwa. Ibe kwa ni gulum Bible eba. Ibe kwa ni gulum Bible here. Our sister kulegu eme, you are the living God. I'm on yem neku. Eku eme. That sister kulegu. She came to my ministry in Abakaliki. After the ministration, after her ministration, we had an encounter. Live in bondage. Why will you be managing that marriage? Share the broadcast. Share the broadcast. Do not manage that marriage. Do not die in that marriage. Walk away. Walk away. Now, Barrister has been deposited in the mortuary. Just last night. Just last night. Why in a basic wakita na dia will kai sympathize with her? Why we know all that has happened in that marriage? 3 weeks ago, we called this woman to plead. Madam, accept peace. Kagina digi bili nudo. Also na wari hedeka. Nanya agwago dia ni achorozi munne dia na bia. Now the woman has succeeded driving away all her husband's siblings. She became the hippopotamus of the family. Now this is the result. This man this early this morning, JTN na mortuary. This man early this morning, JTN na mortuary. But 48 hours ago, but I told him, I am no longer comfortable with what I am seeing in your marriage. Can you please leave that home? For some time. His political ambition. What has your political ambition to do with your life? This man, less than 48 hours ago, now he is in the mortuary. I wish it never happened. How I wish he listened to me. And why you marriage again? My concern with your life. Come oh my God. Okay, last night before the man won. From the report I went that they didn't fight. With this man. BP arise at control because of the kind of woman me, I tried my best to see if we can talk to that woman. Do you know she kept on bragging? See, Nadia Chonya PM1 and no one near Gabian so. No one near Gabian so. Name Abu Hani Drohana her marriage. Can you hear Bezalakwa this morning? When you barrister, can you hear Bezalakwa this morning? Why are you crying? Whose sympathy are you looking for? No, could you sympathize here with you?
I told Onyagulu Ekweme, you are the living God. You know her. You know her. I told her, Anabakaliki, walk away from this marriage. You are living in bondage. Look at what you are telling me. And you are still with the man. Every day. Also, na past year, brother, sister, Anamaka, Madamaka Banya. Anamaka, Madamaka Banya. Olu 3 months, olu 2 months, and that was why I came and on the camera to tell the world, nobody this man bullied this woman. Because I want information. I tried to beg the woman, because in a marriage here, she refused. Now look at barrister. Look at barrister. In our marriage, marriage. Why are you managing that marriage? Why not walk away? Any pastor, any priest, any evangelist, any bishop can be against what I am saying now. Bibles. Onye dindu mwebe Bible yadi. Onye dindu mwebe Bible yadi. Peacefully, gently, quietly. Sina the marriage poor. Awuna na this marriage. Etibuna mwamadu etibunagi. Mbojibu no walk cross. Former governor of River State, see, if he didn't dare, he didn't dare. If he didn't dare, he didn't dare. Even Jayogi can share this broadcast. Would you want this man who ran Bania yesterday night? If you go to his WhatsApp, in fact that he was active in WhatsApp as at 5 p.m. yesterday. Now he is in the mortuary. One age he cannot weigh no. You don't talk to your husband. You are living in the same house with him. You boast that he will die like a chicken. Every day now we are not going to she said, even you are shedding a crocodile tear. If Igbo John Wani, open mother from different on open one camera, one in Anam Balagia. Igbo John Wani, keep everything out. Digi. Madam Ebesina Digi. Body starting to hell and hearty. As at 5 p.m. yesterday. Managwamia 3 days ago. I want you to stay out of your home. I am not comfortable again with what I am seeing. I told him 3 days ago. Voice note me on WhatsApp. Yeah. I told him 3 days ago. I want you to stay out of your home. I am no longer comfortable with what I am seeing. Awesome that if I stay out of home, my wife can destroy my political ambition. She can do this. Or go barrister one now. A bully ageti na mortuary no totoa. Kedi ya gemezi political ambition na. Barrister moro zebu mugino. Barrister moro zebu mugino. Barrister moro zebu no gidi. Barrister moro zebu political ambition gidi. Barrister be gonna mortuary this morning. Munegi wene ba kwa. Oh di mama oh. Ukwensu. And I told you 3 days ago. I told this barrister 3 days ago. Leave this home. If you cannot divorce that woman, now you work every day. One year go potato good morning bu ega huko. One year go ginata no weje nuta potato the yoga gwagi good morning yoga segebu ega hulele kokoko. Ona gwagi every day. Cho munnegi no munnega ma bia gi nso. Cho munnegi no munnega ma bia gi nso. Onwuru wannegi na bia begi. Onwuru wannegi na visit gi. Because na nwanyi no anu nyere iwu
ni ya chọrọ ụmụnne gị n'ụlọ ikpokwu m nwa ka m bịa kpee ekpere na be gị nwaanyị nụrụ anụ wee nye iwu na mama mkpe ekpere na be gị ị nọ n'ebe a yọba m biko anyị na-aba anyị weta eke risk wee were ime abalị wee si be gị na akpaka GRA wee si ebe a naba maka na nwaanyị iji ego gị nụta si na ya agaghị ekpe ekpere n'ụlọ ahụ ayọkwa m nwunye gị si ka emee udo madam ayọrọ gị ka emee udo isi m nọdụrụ necessary isi m na peace adụrụ necessary last week we called you madam last in a back when I dig in one yesterday last week we called you say something bad is about to happen we plead for peace nwaanyị wee brag ba na ọbụna di ga nwụrụ iwere aka itigbuo ya na onwere ife ga-eme na onwere nwanne ya ga-abịa nso nwaanyị ọkwa ebrag ka iche na ya rekọdụrụ conversation anyị na gị our conversation with you was duly recorded you bragged now for how many years now you dey kwe ka di gị metụ gị aka na ọ gaghị metụ gị aka na a stinking man na ọ na-esi isi mana ị ka bikwa bie sikwenu bie pụọ isi na ịma mpụ na ị ga-anọ this man anwụ ka ọkụkọ na ị ga-anọ n'ụlọ this man anwụ ka ọkụkọ this man wee nwa ka ọkụkọ n'abalị ụnyaahụ he was on WhatsApp he was active he was chatting on WhatsApp we were on communicating as at 5 p.m. yesterday onye ọbụla na n'ebe I can give you his number go and find out he was active till 5 p.m. yesterday na ọnwụ gosi iburu ejetinye na mortuary ị na-ebe akwa na-asị gị ndo nwa ga-asị gị ndo onye gwa m na ọ ga-anwụ ka ọkụkọ nwụrụ ka ọkụkọ a na-asị gị ndo madam ndị ala ọgba gị nkịtị for your information I record the conversation anyị na gị niile we recorded our conversation with you ikwu na ọ ga-anwụ ka ọkụkọ na ọnwụ ka ọkụkọ n'abalị egbu ụzọ je tinye na mortuary n'ụtụtụ a imezuga ebumnobi gị n'ebe ọ nọ nyanwa bụrụkwa onye nnupụ isi you have a prophet like me na anaghị ebu amụma n'intanet you have a prophet like me ga-akpọ gị na phone say gị look at what is about to happen if you don't want that thing to happen ime ihe ngwa gị mee ọ bụrụkwanụ nke anyị chọrọ ka o mee mwekpo barrister si ya 3 days ago si na beg gị pụọ find a place relax somewhere ọ bụgo na hotel lodge na hotel ihe go gị iri ise na ịlarụ ụla for some time m ga-agwa gị when to come out from that place barrister si m mba na ya pụọ na ya ma onye nwunye ya bụ na ya siri ana n'ụlọ pụọ 2 days ọ bụ na ya nọrọ n'ụlọ na nwunye ya ga-egbu ha his political ambition barrister political ambition go ọ dịzikwanụ kịta how I wish this didn't happen. How I wish you listen to me. How I wish this man listened to his prophet. How I wish barrister listened to his prophet. How I wish barrister listened to his prophet. Ebujeti na mortuary. Nwanyị bebezi akwa ka ịbịa sebi ando. Nwunye bebezi akwa ka ịbịa sebi ando. Sister Gulu, you are the living God. Eze no one like you. Mgbe silia si na marriage apụa na ọ dabaga aja aja. Since this man na akụghị ihe ka ọkụgbu si na marriage apụọ. Oga ọka kwa mmani no be nna gị. Sister ọka mmani no be nna gị. Dị ndụ. Karịa na ị na-azọ marriage nwụọ n'oge ga-erughị eru. Ndị bishop ngwa men m attack. Na support to divorce. Why na mama support to divorce? Why na mama support to divorce? Otu barrister nwukita property any na nwanyị asa phone go everything on wezi nkunu gafu o. Nwanyị ebugo everything on wezi nkunu gafu. Yet agwa m gị 3 days ago.
Sinabegi poa, na yen na passive adroma. Jail Jana Hotel for some days. Unye gade ego no gini abinofuno. Good morning oga gwagebo iga wonlele kokuko. Good morning unye giga gwagebo iga wonlele kokuko. Nnekwu e na amu. Nnekwu e na amu se mrapo ya na oga adicha mma. Barrister odigosi mma. Odigosi mma. Barrister, good night at noon. Now why just we bangore? Unye barrister just we bangore. Diga ungo kokoko, dika igwara no in agwu every morning no ga unko kokoko. Nwoke isi ada where afada where as at 5 p.m. yesterday, Guinea on at the same house. What then happened? Unye barrister, what then happened to barrister? Isi ada where afada where on what the enemy all the healthy as at 5 p.m. yesterday. Why is he in the mortuary now? You were in the same house with him. Because on a protect marriage, Ochoro Kasen not be divorcee. On a boss okay, be divorcee. Apokwa gi wana phone, gi wabu unye barrister. Apokwa gi na phone. Na yogi kudodi isi never. Na digi ka wonele kokoko. So before chefo tata, obona diga ungo kokoko. Before chefo tata, obona barrister ungo kokoko. Ibulu kwa jeti kwa na mortuary kokoko. Webeza beba kwa kasiba gindo. Webeza beba kwa kasiba gindo. Gwa unye barrister gwa na eba kwa kasi gindo. Na ebu no bigi mesuru. Ibu nwoke ibu nwanyị. If he didn't day, open a marriage gada ba asisi ni apwa. I manage na that marriage. You cannot manage the marriage. Sini apwa. Undi woke na-eji akatibu owu nyefa. Eti bere na go dia gbanaba be nna gi no kal gi mane de ndu no do be nna gi osokwa unu share the broadcast ka ha no ya osokwa unu no share kwara the broadcast. O kal gi mane no be nna gi bul akpoge divorce kala na-eji akatibu gi na be digi. Den ndi woke nwelu ndi nwaanyi nwoke ina-anu ewere ike na-echigbu gị ọda abalụ gị mbọ de eti gị ife mana gị na ya ga nọ n'ụlọ megide gị ife welu nkịtị gbagbuo gị n'ime ụlọ ahụ welu nkịtị gbagbuo gị n'ime ụlọ ahụ nwunye gị nụrụ anụ welu nkịtị gbagbuo gị n'ime ụlọ nwoke wee nwee heart attack wee nwụọ n'abalị nnyaa barrister wee nwee heart attack wee nwụọ n'abalị nnyaa onye agwa na a man like him na-eje ose jegote ife oge eri sie n'irie ụbọchị nwunye na-enyere ya nni bọsọ ọsọkwa na nwaanyị onye ihe nni onye amasị nke onye ya n'abalị ụnyaahụ. Autopsy bụ iwu ife me barrister. Autopsy the compulsory because I can't fold my arms. My concern bụ na alụmọlụm dịka a prophet. Alụmọlụm dịka a prophet. Agwa m ya na ya na danger dị. Olugokwa 5 months ejikwa bịa okwu a. Mana nke day before yesterday bụ I want you to leave your home. Si na be gị pụọ chọọ ebe ị ga-anọgodu. Ọ sị m na ya step out kịta nwunye ya egbuo political ambition ya. The woman is so powerful.
Wunye is so powerful. Now he is in the mortuary. Now Barrister is in the mortuary. Political ambition gone. If I can't you say, Oborana marriage get the baja in the apple. I'm not gonna kiss the marriage, so get the marriage, come marriage, agasa. Walk away, sister, walk away, brother, walk away. Don't die in this marriage. Marriage, Bugon Barrister. Oh, marriage, Budia. Ebona manage marriage. Good night, my good friend. Good night, my good friend that disobeyed me. Good night, my good friend. Good night, my good friend that refused to listen to the voice of his prophet. Good night, my friend. You listen, you refuse to listen to your prophet because you wanted to guide and protect your marriage. Good night at noon, Barrister.